Ekene m unu obonwe na ndị nwe ọ nwanne unu nwoke, Bishop Dr. Eka Ezekwesili, the CEO, Pine Leaf Estate and Property Limited, Chinakari na my powerful team. Anyị bịara our new site maka na ebe a ka ọ ya dị wee mee. Ebe a ka anyị na-agwụ na anyị na-enye unu Valentine promo, maka Valentine is a day of love. Anyị chọrọ inye unu massive love. Ebe a nụmakịta ihe anyị na-edebede unu bụ n'ọnụ 6M per plot. Just one week promo, one week promo. O subiri ile ịjụọ m the actual price, ngwa gị nọ 45M. So ọ bụrụ na ị kpọọ m, ọ bụrụ na ijide ego, you will be part of it. So come one, come two, come and surprise and be glad you did. O nwere one thing m na-agwa ndị mmadụ: ọ bụrụ na ijide ego, continue to buy, don't stop buying land, maka na mara ụbọchị ihe egote nke ya eme ka ihe a billionaire or a trillionaire. Property can skyrocket you in a twinkle of an eye. Ọ ya kpatara o ji dị important that any good one, try to be part of it. This particular one is a very good place to invest. Ọ bụrụ na ị chọọ my advice, don't miss it. It is worth a king ransom. Na anya were anya gbazara onwe gị ọgụ. Na who dey front? Una matter. No dey waste time. Look for Pine. Brother, no dey dull. So onye na-ekwu na asị ka Chineke dozie okwu anyị gwara ụlọ ife ọma. Nke a wụ mbido Pine Leaf Estate. Anywhere you want land, look for Pine. One for building, one for plaza, one for business, one for keeping. Anyhow you want land, look for Pine.